nwa bata baje nwe melilo udanna ma marụ m ụlọ ke nwa ajụrụ m onye mụrụ nwa maba na-eyire egwu ogede ka ije sonu egwu mago mokara ọbịra bụ ichoku n'ike nọ n'ọgbọ mmanwụ otibo oge na Anambra daga ngwale nwade wọdụ ele paipa onye ose dịka oge gbadogbo anya achọrọ m ka nzute na-echasi onye bụ anyị ya bụ chansị nwa bata aka Chineke na ndị be ogene ka ijezonu odumodu nwade wọdụ ele paipa onye eze dịka onye nwe itonu ka nnukwu mmanwụ nwere isi nwa eze nwa bata obodo nwere isi nwa eze ma dị ọna n'ibe China import onye bụ anyị ọ bụrụ na ọkọlọbịa na ma atụjugo dịka ị ga-ebiri okwu ma n'aka achụ ụdọji so na nnukwu mmanwụ ụdọji nwa bata n'aka na-agwa n'ụzọ n'ụzọ ebe anyị onye eze dịka oge witere egwu ka nnukwu mmanwụ nwere eze nwa bata odogwu egburu ike eziokwu enwego na-ebuluje nwe mbọ marụ nọ na baba eliasị nwa bata n'ozu ụlọ ọkọlọbịa ezi nwanne Chinedu onye bụ anyị ya bụ shedo nwa bata egwego na-ekesi dịka ekesi nwa bata egwego na-emaika bata nọ na baba ngesi agbata na mmadụ ka anya na-eme nwanne mmadụ ka nwa agbata obodo nwere basile ma dị ọna n'ibe basile nwa agbata nwere uderike nwa agbata n'ibe ayo mmemme ụlọ ọkọlọbịa obodo nwere onye dịka ma dị onye n'ibe onye dịka nwa bata ebighị nwa obodo oyibo okpotokpo nwa eziokwu ma na-eche aka ọ na iwe jebili ije gosi ike ndị mụrụ m udenna bata n'ọkwa na nwanne ajụ nna ajụ obodo nwere Chibuko adị onye n'ibe Chibuko nwa bata anama ị ga-ekwuzi na onye bụ alụ onye nwere ọka mmanwụ na-eji obodo mkpala nọ na baba Kristian nwa bata nwere ebo na Malaysia
payapaya onye eze dịka onye bụ itelimegbu na-anọ m n'ọgbọ mmanwụ ka nnukwu mmanwụ ewego sibrel agbata nwanne ezebilo nwa agbata mmadụ chukwele na bebe eziokwu ndị aka anyị na-anazighị eje zute onye ka na-egbu ogwe nwa dịwọdụ elepapaya ka zụtọ ke mmanwụ ogene ka ijezonu nwere mana elu nwa bata ndị aka ọ nala enweta ebili ije gosi ike ndị mụrụmụ aka Chineke na ndị baba eze ọka obi okwu na ana n'ọnya odogwu aka ha ju aka ju nwa jele mgbe ọgadịrị ya mma ebe ị ga-ejigolu n'ifo na ụjakpọ ọhụ ka nteli ndị bebe ọsịka na oteri ya kristian nwanne ya kristian nwe agbata mmadụ jukwele na akwa ọraba ana ma ị ga-ekwuzi n'ọnya bara ọnya ma be enwego nna m ndị nna ndị agbata nna ndị oke mmanwụ na-eti obodo mkpala dịka iji biro na mmadụ jụrụ na bebe ezogwu ka nzute na-eche ụdị agbata nwanne Mike agbata baa n'aka Chukwu eme nwanne ezogwu ka nzute n'iji n'ozo mana m ụdọja mụgoke ma nwụta n'iji n'ozo onye Kampala n'ọmụ nọ n'ọgbọ mmanwụ Victoria Oben eche nọ na bebe ezinne dịka eze gbolo ndị n'ọnya ma ụlọ onye amụma dị nsọ ịmara na abụ ụkọ nọ na bebe sabelu abụ ụkọ mmadụ juru na bebe ọnọrọ ahụiko mamụlụ Igbo dịka onye ka na-egbu ogwe obi igwebe ike nwa agbata anamlegwe na-egbu ụkọ na-abịa egbe eze dịka anamlegwe na-egbu ụkọ na-agbagote ebo na Malaysia achọrọ m oke nzute n'ebe anyị chukwu onye bụ anyị ebe anyị nwa agbata ebighị nwa obodo oyibo okpotogbo nwa marụ kalịrị na bebe baba si ime mụdese nwe bịa nwa jani n'ọba mụrụ odogwu aka ha ju na amụchigbo ọ bụ na ọkọrọbịa na ma atụjugo dịka iji biri okwu na amụchigbo abaga arata ọnụ ha ga-esinwu ha ngọ aka Chineke na ndị baba n'aka ngwere aka Chudoji onye bụ anyị onye eze nke gwere ka ndị ilo bata n'ime anyị tako isi ike ji eme nwanne eziokwu adị n'igwe ejewule dị anya
aka ha jụ King Boys nọ n'ọgbọ aka jụ oke mmanwụ na-eti obodo mkpala odogwu aka ha jụ aka jụ iwe ọ na-akọrọ n'ebe ọ na-adị oke osimiri ọ na-ataka ha atako elu ụwa tụọrịa m n'elu ụwa ma nga egbu n'emegbu uwe amaghị mmadụ ya abụ akala aka onye kwuru eche onye aka nji egwu mgbuchi okokoko ndị mmadụ achọrọ ndị ji ugwu tere mmanụ ọ na-ewo ndị mozi iwu odogwu aka ha jụ aka jụ onye ile agbagara ka nwena maka na anyị nwere gbaa mbọ pastọ Jidechukwu ọ bụrụ na mara ya waga arụ egedu onye ahụ wee jee ije onye ka ya achọjere n'ọkwa na-egba mbọ ọ bụrụ na iwe na-esili gị ike onye ka ya achọjere n'ọkwa na-egba mbọ ọ bụrụ na nwa na-abịa gị arụ onye ka ya achọjere n'ọkwa na-egba mbọ pastọ Jidechukwu ogene ka nchesonu egwu mago ogbo kara obi na-agụ na achọrọ m ka nchịkọlụ gị ọrụ aka ju ụdọ ji dịka ụdọje nwa bata onye ze egwu ekilive nwe ga-abụrụ gị ngozi na mgbada ya akwụkwa n'ụgwọ ma ọ sọrọwa mgbada ga-ebunye gị ike wele edeke na bebe odogwu na alụ obodo nwa bata mmadụ jukwele na bebe ọnọdụ ahụike mamụdụ Igbo dịka anamụnekwe na ọka mma ụkọ na-abịa Kampala dike onye echichi onye be anyị Kampala nwa nwere obi salịsalị ọ bụ na ọkọlọbịa na ma atụjugo Kampala ga-arata ọnụ ya mama nwere igwe Boys na bebe n'ọkwa na odogwu aka ha jụ aka gwara nwade wọdụ ele payapaya dị n'okwu na-aba ha ndị agbata ọ bụrụ na mmadụ achọtago okwu tinye onwe gị n'okwu maka na Boys karịrị na bebe soja niile na mmanya gbo tata dịka iji buru okwu na Chineke chetego onye amụma Chineke nọkwu na bebe ịgba mbọ aka jụ achọrọ m ka nwere ebele wee mechieli gị ọrụ egwu m na nna m ụdọji ga-adị ukwu ihe nwa bata anya na mụ ha ka onye ọbụla ga-adịla anyị aka jụlekwe na ego ka ọ na-agbagote egwu na-eti ibe nwe ga-ebute nnukwu ego anya na m kwụsịrị eje nwe iyi ofe ekwusịrị wee eje nwe iyi aka ngwali igwe Boys onye bụ anyị odogwu aka jụ ụdọ ji dike ụdọje nwa bata na achọrọ m ka mechieli gị ọrụ aka jụ ma ngozi na-adịrị onye na-eme ọgọ n'ụkọ ọlụ dị n'aka jụ odogwu aka jụ ndị agbata oyi obodo anyị sịba ka asịa maka na mmadụ jụrụ na bebe
Akachụ ọ bụrụ na ọkọlọbịa na matụgo na ndị mmadụ na-ekwu okwu ọma odogwu Akachụ. Achọrọ m nke zute n'okwu siri ike mgbe ọbụla okwu so nwa kpata n'ọkwa dị mgbe ọbụla ma ebele na-ebeli n'ndị obodo anyị egwu utu kasịa Akachụ ara n'ime nwe ga-abụrụ anyị ngozi na ya abụrụ gị ngozi ọbịa ma nwoke n'ụwa ka ebe niile mana ndị mozi Chineke na-enekwe gị anya ndị mmadụ achọ na ndị Chukwu tere mmanụ na ọ na-ewo ndị mozi iwo eziokwu onye ilo agbagara ka nwere na mkpụrụele fara nke onye ilo maka na nna m ụdọchi zuru ndokwute nna ụdọchi nwa bata agwa oji ewego gbalụ uke na bebe iroko nọ na bebe ma ba ji enwe mele nna onye nna ekwere ka ya n'ijeli anyị nọ mmadụ ga-echedo ndị be ogbuefi onye mụrụ nwa maba na-ejide egwu onye ilo na-ekwe na ọkụ mmụọ nsọ ka na-agbagote anyị ji Akachụ ụdọchi wee jetụ iyi ya na ụmụnne Akachụ ụdọchi atụtago m aka onye ze nwanne ewu taliji sụfere oge ọ na Akachụ tụtụrụ onye ọbụla aga n'iru ọlịa na mgbada ya akwụkwa n'ụgwọ ma ọ sọrọ ha mara ga-ebunye anyị ike ya uto kasịa odumodu nwade wọdụ ka emechi ọrụ ọzọ na-abịa ga-arụ ụzọ ebe anyị eziokwu nke ekene n'ebe anyị chukwu ebe anyị egwu mama mma ya abụlele gị anya na-esiri enwere igbo ngọ ebe anyị ọrụ ekele kewepụliru ọrụ efe anyị ezi mụ na gị na-abụ ga-abụ eziokwu okporo ụzọ ga-erubere anyị isi ọnwụ na-egbo ụwa ga-agbala anyị ọsọ onye ọbụla